ndị amụzụ na ụmụ ndị enwe nni na ndị Mbaise na-ehi odo n'ịmụ anyị enyenu na-ekele mama bishọp ajụkwala unu ụlọ dịcha mma adịrị unu mma ndị abịa Igbo na-ezuole anụ nwere ọdụ ya gwụrọdị bishọp abatala n'ọgbọ nkwabi inye olu anyị achọghị onye ara nkwa na-egwu anyị ya dịrị unu mma ndị abịa Igbo ekelele ndị Mbaise na-ehi odo ndị ka anyị ọlọbụ nne na nna ya lụrụla anyị ya ejila anya na-aba ahụkwana anyị ma ya ahụkwa nne ya kama nwa lọta ụwa lọgbuo nne na nna mụrụ ya ne ọnwụ na-egbu nwata gbuchuo ya ntị nne na nna ya mụrụ ọzọ jiri mee kama nwa lọta ụwa lọgbuo nne na nna mụrụ ya ne kama nwa lọta ụwa gbuchuo nne na nna mụrụ ya ne nwa dịka ịma na-elu Chima akpọla anyị ihu onye rụrụ n'ala fụ eze elu je tọrọ asamma nwaanyị mụrụ ya ne ọjọọ nne chara ugo mụrụ ya ne omume dị otu ahụ ọmanị mma ụmụ ọma na-ekwe nkwa ekwe abịghị Igbo ekwuwele ndị abịghị Igbo nwee mma bishọp ezere ibe nwa ọnwụkwe ọkwanye kwuo egbe hasa anyị ha ekwuwele aha ọkwanye kawa gbuo iwe eweweghị hibeweni oziziere anyị ndị eze echewa anyị si ziere anyị ụmụ Igbo echiri echichi ndị ka egbawa igbe alịkarịja ndị ka nwe ịdọ si ihe yikwela uwe chifu toro ogologo ha yirila uwe chifu toro ogologo ya gharakwana ka igbe alịkarịja spoke igwe amala uwe chifu kekelata ọnwa ntụrụ onye chiri chifu emerụ ahụ abịa Igbo nkwụjọkwala unu edie ye ahụ mmanwụ ọbụ ọkwa mmerụ ahụ abịa Igbo gwamokwu o nwere onye ntị ya hawa ọrụ ka daghale ọkwanye kwuo egwu hasa ya ekwuele ụmụabịa Igbole ọkwanye kawabụ iwe ewewe oziziere anyị ndị eze echewa anyị iziere anyị ụmụ Igbo echiri echi ziere anyị ụmụ Igbo echiri echichi delele ndị ka egbawa igwe alị eyikwelu uwe chifu toro ogologo agụnwale hirila uwe chifu toro ogologo ụmụabịa Igbo ha niile arakwana ka igwe alịkarịja tupu oke igwe amala uwe chifu edelata dedele onye chiri chifu emerụ ahụ agụnwale akwụjọkwala unu edie ya anyị mama ọkwa mmerụ ahụ ụmụabịa Igbo ndị enwe nni anụ nwere ọdụ ya gwụrụ ne ụmụabịa Igbo na-ezuole anyị abaala n'ọgbọ nkwabi inye n'olu o nwere onye ntị ya hawa ọrụ ka daghale ọkwa ikwuwe bụ asanye ekwuwele ọkwa ịkawabu iwe ekweweghị oziziere anyị n'eze echewa anyị siziere anyị ụmụ Igbo echiri echichi onye ọma na-ejeri ncheligwele ndị ka egbawa igwe alịkarịja eyikwelu uwe chifu toro ogologo eyikwelu uwe chifu toro ogologo ụfọdụramịa na nke ala rịdale ayirila uwe chifu toro ogologo ya gharakwana ike igwe alịkarịja arakwana ike igwe alịkarịja ọkagburu ibe dale ọkaibe amala uwe chifu kekalata onye chiri chifu emerụ ahụ onye chiri chifu emerụ ahụ agụnwale akwụjọkwala unu erie ya amaghị mama bụ ọkwa mmerụ ahụ ihe ịmawa bụ ọkwa mmerụ ahụ aka adịla mma ọ dị nha onye chifu emerụ ahụ ụzọ mma bụ ọrịa ekwuli ya ọnụ ụzọ mma bụ ọrịa ekwuli ya ọnụ abịa ọ dị nha onye chifu emerụ ahụ mgbe agha chọwa na-eze chiri echichi mgbe agha chọwa ndị nwe ala ndị nwunye ihe
anyị ma nwa bụ ọkwa mmerụ ahụ anya ọha bịawalụ ma bi igbo anyị lee ọkwa ekwuwe bụ asanye ekwuwele ụmụabigbole ọkwa ịkawa bụ iwe ekweweghị edele iziere anyị na-eze chịwa izere anyị ụmụ igbo chiri echi iziere anyị ụmụ igbe chiri echichi ọka gburu ibe dale ndeke gbawa igwe alịkarịja eyikweluwe chifu toro ogologo eyikweluwe chifu toro ogologo ụkọdụramịa na nke ala adị dale ayịrịluwe chifu toro ogologo ya gharakwana ike igwe alịkarịja arakwana ike igwe alịkarịja ọka gburu ibe dale ọkịba amalụwe chifu nke kalata onye chiri chifu emerụ ahụ onye chiri chifu emerụ ahụ agụnwale ekwughị ọkwala unu erie ya amaghị mama bụ ọkwa mmerụ ahụ bigbo ihe ịma nwa bụ ọkwa mmerụ ahụ jokwe ndị abịa igbo jokwe ndị abịa igbo ndị nwe egwu abịa igbo mbisa anyị we otu ndị nwe egwu ihe ịma nwa bụ ọkwa mmerụ ahụ ọ dị nwa onye chife merụ ahụ abịa igbo wu nọ pụrụ iche ndị Mbaise anyị nọchiri anya vootu lara ala ọ na-eri ego agba ma ndị Mbaise onye gụrụ na nkwa ya weli iwe onye gụrụ na nkwa ya weli iwe ihe ịmawa bụ ọkwa mmerụ ahụ jọkwa ndị nwe ala o jọkwa ndị abịa igbo ndị nwe nni o abịa igbo anya ọha bịawalụ ma abịa igbo anyị lee ọkwa ekwuwe bụ asanye ekwuwele ụmụ abịa igbo lee ọkwa ịkawa bụ iwe ekweweghị ozi iziere anyị na-eze chịwa iziere anyị ụmụ igbo chiri echi iziere anyị ụmụ igbe chiri echichi ọka gburu ibe dale ndeke gbawa igwe alịkarịja ya yikweluwe chifu toro ogologo eyikweluwe chifu toro ogologo onye ọma na-ejeri ncheligwele ayịrịluwe chifu toro ogologo ya gharakwana ike igwe alịkarịja arakwana ike igwe alịkarịja supo ka igwe amala uwe chifu nke kalata onye chiri chifu emerụ ahụ onye chiri chifu emerụ ahụ agụnwale ekwughị ọkwala unu erie ya anyị mawa bụ ọkwa mmerụ ahụ azụ rekọdụ ma ha bịakwala ije ndị rekọdụ mma na mma ndị igbo nkwa kwuwe n'ubi kwuwere enyi ọha ndị igbo nkwa kwuwe n'ubi kwuwere enyi osisi n'ịntanetị rụ anyị aka sobere oge asụsụ igbo anyị agaje n'ịnwa anwụ ejiri mara mba gbasụsụ ha ndị igbo were asụsụ igbo kpọrọ ihe olu agwolu ma bịa igbo anyị lee ngwa akwụwe n'ubi kwuwere ihe bụ igbo na-atọ na ntọwu n'ụlọ anyị ngwa akwụwe n'ubi kwuwere onye ọma na-ejeri ncheligwele isi n'ịntanetị rụ anyị aka akịrịkịrị wọcha obere oge asụsụ igbo anyị agaghị ịnwa anwụ ọka gburu ibe dale ejiri mara mba kwa asụsụ ha ndị igbo were asụsụ igbo kpọrọ ihe ndị igbo were asụsụ igbo kpọrọ ihe aka adịla mbụ ihe aka mmadụ ka afọ ego ebisi dịwu mkpụrụ okwu eji mara ndị ọcha abịchi dịwu mkpụrụ okwu igbo mara mma ndị igbo ghara asụsụ obodo ndị ọzọ anyị gboro asụsụ igbo kpọrọ ihe ụna asụkwala ngili igbo dị okwu ọwụ ụna asụkwala ngili igbo ọ dịghị mma onye chọrọ isi igbo sụma ya onye chọrọ isi igbo mee ya mma anya ọha bịawalụ ma bịa igbo anyị lee ngwa akwụwe n'ubi kwuwere enyi mkpa akwụwe n'ubi ji agbaala ngwa akwụwe n'ubi kwuwere ọnụ enyi nganga ma n'ọnya dala isi n'ịntanetị rụ anyị aka
obere oge asụsụ Igbo anyị agaghị ịnwe anwụ edele ejiri mara mba asụsụ ha ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe ụmụabịa Igbo ndị nwe mma ndị abịa Igbo unu were asụsụ Igbo kpọrọ ihe anyị were asụsụ Igbo kpọrọ ihe anyị were asụsụ Igbo kpọrọ ihe abụrachọrọ na agharịrị ihe o ihe ejiri mara mgbe ọkwa n'omenala ha onye abụrụ onwe ji ma ka amụgbule nwa ya mụgbuo nwa ọlala akụ na-ewe na Mbaise o nwere onye ntị ya wọrọ ka dale mkpagbuwe n'ubi kwere enyi mkpagbuwe n'ubi ndị nwe nne mkpagbuwe n'ubi kwere enyi okorobịa na nke alagharị dale isi n'ịntanetị rụ anyị aka oke omenyo obere oge asụsụ Igbo anyị agaghị ịnwe anwụ ọkagburu ibe dale ejiri mara mba asụsụ ha ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe azụ rekọdụ ma ha bịakwala ije nji rekọdụ mma na mma agaghị akpaghalụ ụmụ ụwa iyo akụrachi ya ebuterela ụmụ ụwa nwụcha ọnwụ ile nwa okorobịa anya n'ihi nwa okorobịa chagharịa ya na-akpụ ka ntị nụrụ elu o nwere onye ntị ya wọrọ ka okorobịa nọrọ naanị na ọkagburu ibe dale onye ntị ya wọrọ ka dale ụfọdụ eyi onye shi n'ọrịa edele anyị kwuwesi ezi ihe iwu nderewe anyị nka nọ n'ụkwụsị ya nderere mmanya nta nọ n'ụkwụsị ya ji ọkwa ndị nwe ala ikaika ya akpaghalụ ụmụ ihe n'eziokwu ile nwa okorobịa anya n'ihi nwa okorobịa chagharịa ya na-akpụ ka ntị nụrụ ụfọdụ eyi egwu isi n'ọzụ kpa akụ nkwụ ndị ụfọdụ eyi onye si n'ọrịa agwọ ile nwa okorobịa anya n'ihi nwa okorobịa adịla ndụ ya ozu gbara afọ nọ n'ọba ozu o nwere onye ntị ya wọrọ ka akụrachi ya ebuterela ụmụ agụnwale ihe nwa okorobịa chagharịa ya na-akpụ ka ntị Igiri ọgụle ịjada odole ụfọdụ eyi onye shi n'ọrịa ọkagburu ibe dale anyị kwuwesi ezi ihe iwu nderewe anyị ka nọ n'ụkwụsị ya ndị rewe mmanya nta nọ n'ụkwụsị ya aka adịla mmụ ma ndị ṅụnwa mmanya nta nọ n'ụkpachara anya ndị rewe mmanya nta nọ n'ụkwụsị ya ndị ṅụwa mmanya nta nọ n'ụkpachara anya onye na-akwụ n'ọnwụ ya na nwuo injinia ihe ọgwụnachi abịa igbo ihe ịgbawa wa ma ihe egwu n'ezie ihe ịgbawa wa ma ihe egwu n'ezie onye bụdile bishọp shiri eziokwu onye bụdile bishọp shiri eziokwu bishọp agụchala na nkwago onwe n'ezi n'ezi fọdata magwa m onye nga na-eso anya anya ọha bịawalụ ma bịa igbo abụrachi ya ebuterela ụmụ onye ọha abalị ihe nwa
okorobịa chagharịa ya na-abụ ka ntị nụrụ onye ntị ya wọrọ ka agụ nwale eyi ewu isi n'ọzọ ụfọdụ eyi onye shi n'ọrịa ụfọdụ eyi onye si n'ọrịa gbọwara ọkagburu ibe dali anyị kwuwesị efu iyi iwu ma nnerewe ma anyị nta nọ n'ụkwụsị ya azụ rekọdụ ma ha bịakwala abịa igbo iche nji rekọdụ mma na mma okorobịa ifuole sere ụmụ nwaanyị gbara werewo okorobịa ifuole sere ụmụ nwaanyị mere debere echezo nne na nna mụrụ gị echezo nne na nna tara ahụhụ agụọrọ gị waye ha ọnụ akpọ gị na funu gajeza agakwasa ndị echikwe n'ụla gawa ya aba enyekwele gị leta gaje lọ ọwụ na-aka wijele anyị nka ọwụ na-aka wijele anyị nka o nwere onye dị ya wọrọ nwoke omenyo ha mara onye ụkọ ha abalị agawadị nne na nna tara ahụhụ jojo ọma na-ejeri nkagụ nwale abụọ gị n'afọ unu gajeza onye ụkọ ha dali enyekwele gị leta gajela jojo ọma na-ejeri nkagụ nwale ugebrele n'ọzọ jele ogo nkwụ agụ nwale agbanne nwale ebere chiyele nwanle abụlọ mgbara odegbuole nwamuro abụlọ mgbara odu nọ n'ime aba emekele m obi o emekele m obi nne ka anyị o onye nwewe iko nọ n'ahụhụ ịka nke ike okpuru ụlọ kiri ego ike ụlọ gadịnaga ego so na ego nnu ịkwaga ego jiju ịzụ ụkpọ ya nwụtụrụ onye pakara ya akpọwa gị si gị nye n'ihe ga-akara ya zụrụ ne si gị chọrọ ihe ga-akara ya zụrụ ne abịa igbo onye menwe iko nọ n'ahụhụ anya ọha abịawalụ ma bịa igbo adịle nwoke omenyo ha gwadele ọtụrụbịa na nke ala arịagụ nwale agawadị nne na nna tara ahụhụ ọkagburu ibe dali akpọ gị n'afọ unu gajeza jojo ọma na-ejeri ntị dali enyekwele gị leta gajelọ lelele agawadị nne na nna tara ahụhụ jojo ọma na-ejeri ntị elugbele nwanle abụlọ mgbara odegbuole nwamuo ndị chụwa nwaanyị gbachara anya maka ọrịa ese juru ni ụzọ ije ndị be gị jere weta ihe ma alọchala ma ọnwụ ya bụ ihe jere paralọwa ọ meriele mma mmeriekwa ọmụ ọrịa ego mgbe ego kọrọ asị isi gị na nwaanyị akpụrụlala ihe mere n'ịsa akawe ya ndabi igbo ndị nwe nne ihe mere n'ịsa akawe ya o nwere onye dị ya wọrọ ụkalale Jari chanora láwùjọ ìṣúlẹ̀. Ẹ̀jẹ̀ sọ́nẹ̀ nà nà mọ̀rọ̀ gẹ̀. Agowale. Ẹ̀jẹ̀ sọ́nẹ̀ nà nà tara mọ̀. Ọmọ wa pọ̀lìsì elugbele. Agora gị wáyé ha ọnụ. Ìhà ọnụ. Abọ́gẹ̀ na funu gaje. Ẹ̀sọ́ lè jẹ́ ní ntẹ́lígbele.
sikwenu lọgawa ya ba. Ejekwele gị leta gaje lọ. Ejekwele gị leta gaje lọ. Ọwa na-aka wijela anyị nka. Ọ na-aka wijele dị nne gị. Ọwa na-aka wijela anyị nka. Eji ọmala ejeri nchale. Nwanne nwanne ebere chiele. Nwanne nwanne abụrọ mgbara ode buwele nwanwo. Oruole o. Oruole o. Ase Abigbo bise wotu n'ebe. Oh yes. Anụ ganga ma n'ọnya nwokoro ndabi Igbo anya nyenu na-ekele mama. Abigbo bise anyị wotu ndị enwe egwu anya nyenu na-ekele mama. Mbise na-eyi odo ndị enwe nni anya jụọlụ n'ụlọ dịcha mma. Chukwu merụ na-ebere mere anyị. Ọnwụ na-ejegbu ọha ya egbuchula anyị. Ọnwụ na-ejegbu ọha ya egbuchula anyị. Anyị gara ibi ndụ ka na nka. Anyị chọrọ ibi ndụ ka na ahụ. Onye rụrụ arụ ga n'iri eri. Ọlọgwụ nne na nna ya lọrọla anyị. Ọlọgwụ nne na nna ya lọrọla anyị. Ọlọgwụ nne na nna alọrọla anyị. Ejila anya na abụ nwụta anyị. Ka nwa lọta ụwa lọgwụ nne na nna amụrụ ha ne. Ka nwa lọta ụwa gbuchu nne na nna abụrụ ha ne. Ọnwụrụ egbu nwata ya gbuchuo oye. Nta nne na nna ya amụrụ ọzọ. Ọlọgwụ nne na nna ọ dị n'ogo dị iche iche. Ọkwa mmadụ Chineke ekere eke merele nne ya bụrụ na ndụ jee tinye na shrine ya. ọjọọ Omume dị otu ọhụ mane mma. Onye dị otu ahụ kwesịrị nwa ha nwụrụ. Akakwasa mmadụ Chineke ekere eke jerele nne mụrụ ya tọrọ kpọrọ ndị ntọ mmadụ ndị ntọ atọrọ nne ya. Ya nwụ na-abaghị ihe ejekweghị. Omume dị otu ọhụ mane mma. Onye mere ihe ahụ kwesịrị nwa ha nwụrụ. Abigbo na-eji agba n'ihe zoro ezo. Ọ na-eri ego agba n'ihe bụ eziokwu. Onye sa anyị nwụ maka eziokwu anyị kwuru ya nwụkwara eziokwu. Akịrịkịrị nwa ọja dị ụtọ aka adịla m o. Ọja ajụjụ ala jụọ ya ewi. Abigbo onye ajụjụ ala jụọ ya ewi. Ewi na-eji ahịa ala nọ. Amịsa nwere mmadụ n'eziokwu. Amịsa nwere mmadụ ndị ebe anyị. Onye agwegbo dike ma ọbụla. Ya sị na ọ ga-amasị ndị dike dike. Mbisa na-eyi ụzọ ndị enwe nni. Abigbo mbisa anyị bụ otu ekelele. Ọnwụ na-ejegbu ọha mere m ihe. Ọnwụ bụrụ eze ibe nwụhụ mgbe. Dedeza ndọgịrị ebe ole ndị Abigbo. Aka na-ejekụ nkwa na-egwu anyị. Ọnwụ na-ejegbu ọha gbukwerie. Ọnwụ bụrụ ụzọ ndị mere m ihe. Ọwụ sọdị ọwa Abigbo mbise nwe otu ndị enwe egwu. Onye anwụkwụ na nkwọda igu na igu emekọ. Igu na igu mekọ amara n'ekwu ka ego ibu. Abigbo mkpụrụ ama ịhụ ụwa aka n'eziokwu. Mkpụrụ ama ịhụ ụwa aka n'eziokwu. Mkpụrụ ama ịhụ ụwa aka o ya gị ike ya ka ya ka onye ụwa nọ n'ochi. Ọra na-efezi ume ochi. Ihe ọma nọ n'ụwa agwụ ya agwụ. Onye ji n'ụwa emere m ọnụ. Onye ji n'ụwa emere m ọnụ. Onye ji n'ụwa emere m ọnụ. Ụwa dị onye ozu mara ụwa n'ezi n'ezi.
Mba Egrege na Mbise Chairman Mbise Lions Club Cameroon branch Woko meja kumaya ya Abibo woko meja kumaya ya Ego wuni robo Ndabi sonye nwere go nyere nwanne aka Onye riwere ni chere nwanne Ndabi sonye riwere ni nyere nwanne aka n'ezi Bishop sonye riwere ni nyere nwanne Anya lewe ngo na-eri adịghị kpọwo Anya lewe ngo na-eri adịghị kpọwo Onye nri ego ka ịkpọrọ eze ego Onye nri iji ka mkpọrọ eze ego I know this man ndị ka anyị ọwụ na ihe ga-eru eri Ejama mmadụ n'ọnụ Chief Kasmia Chukwu Enyo one of Amazon for Thomas community Yana lọọlị ya Yugeria Chukwu ndị ọma nọ na mba ofesi ya dụrụ na mma o nwere okwu dị mkpa anyị na-ekwu ozizere anyị ndị eze echewa anyị ozizere anyị ndị eze echewa anyị zizere anyị mgbe igwe chiri echichi eke nke ndị ka egbe igwe alịkarịja ihe yiwe uwe ji toro ogologo yiri n'uwe ji toro ogologo na-agakwana ike igwe alịkarịja nwoke igwe ama n'uwe onye chifu kekrata onye chiri chifu akụgoni mgbe aha chọwa nne na eze chiri echichi mgbe aha chọwa na onye nwe ala chiri echichi ndị ọcha mesiri ụmụ Afrịka ike n'eziokwu ndị ọcha lere ụmụ Afrịka menyụ anya mmepe anya sitere n'Afrịka malite civilization bidoro n'Afrịka n'isi mbụ akụ na ụba nọrọ n'Afrịka n'oge mbụ akụ na ụba nọrọ n'Afrịka agụụ ya agụ ndị ọcha abịadola Afrịka lechaa anya hụ n'ezisa ndị Afrịka baraba ndị ọcha eladụla n'ụlọ jego isi chewota sabịa n'Afrịka zụ anyị oshi ndị ọcha ejele Baịbụl para bịa so nwere ozi dị mkpa ha jiri bịa ndị Afrịka ndị nọ n'oge ahụ ezukọọla jụwa ndị ọcha soli ihe wu ije hi n'eziokwu ndị ọcha were ndị Baịbụl ma ihe n'aka so okwu a okwu Chineke bi n'eluigwe ndị Afrịka ndị nọ n'oge ahụ ama ha agụ tamadị na dede nwe imo ha ama ha agụ dị njọkụ na dede ka agụ ha ama ha agụ ha saghị ndị Baịbụl ele ya anya foto dị iche iche na ya n'ime ha mkpụrụ okwu dị iche iche gbara aghịrịgha ndị Afrịka ekpili ihu na-asa akwụkwọ nsọ ndị ọcha esitekwa n'azụ leze anyị oshi ahụ ewutele ndị ka anyị ahụ ewutele nne n'eziokwu o nwere onye ntị ya hawa ọrụ ka dahale ọcha mesiri ụmụ Afrịka ike ụmụ abịghị igbe anyị ndị ọcha lere ụmụ Afrịka menanya ebe anya sitere n'Afrịka malite civilization bidoro n'Afrịka n'isi mbụ akụ na ụba nọrọ n'Afrịka n'oge mbụ akụ na ụba nọrọ n'Afrịka gụụ ya agụ ndị ọcha bịaruola Afrịka lechaa anya hụ n'ezisa ndị Afrịka baraba ndị ọcha laruola n'ụlọ jego isi chewota sabịa n'Afrịka zụ anyị oshi ndị ọcha ejele Baịbụl kwuru bịa so nwere ozi dị mkpa ha jiri bịa
ndị Afrịka ndị nọ n'oge ahụ ezukọlata jụwa ndị ọcha soli ihe wije ihe ndị ọcha ewere n'Baịbụl maghị n'aka sokwu abụokwu Chineke bi n'eluigwe na ndị Afrịka ndị nọ n'oge ahụ amaghị agụ asaghị n'Baịbụl ele ya anya foto dị iche iche nọ ya n'ime na mkpụrụokwu dị iche iche gbara ya ndị Afrịka ebili ihu na-asa akwụkwọ nsọ ndị ọcha esitekwe n'azụ leze anya oshi ahụ ewutele mgbo ahụ ewutele mgbo ụmụabighị nwe ndị enwe nne ndị ọcha lere ụmụ Afrịka menyụ anya ha ndị ọcha lere ụmụ Afrịka menyụrụ m anya n'ezi n'ezi amakwa moto ha ga n'imi eme 419 iwewe ha iwe ndị ọcha buru ụzọ mee ihe ndị Afrịka n'oge mbụ o nwere onye ntị ya hawa ọrụ kada ndị ọcha mesiri ụmụ Afrịka ike ndị ọcha lere ụmụ Afrịka menyụ anya onye ọmara ejeri nchelibele civilization bidoro n'Afrịka onye ukwu ha abalị akụnụba n'ọrụ n'Afrịka gụ ya agụ onye ọmara ejeri nchelibele unezisa ndị Afrịka ọkagburu ibe dale onye ukwu ọha dale ụmụabighị Igbo ndị nwe nne agụwale ụmụabighị Igbo nwe ọnụ karị ya agba ha ma dale akịrịkịrị bụ ọcha abụghị Chineke bi n'eluigwe ndị Afrịka ndị nọ n'oge ahụ ama asaghị n'Baịbụl ele ya anya onye ukwu ọha dale na mkpụrụokwu dị iche iche gbara aghịrị ya ndị ọcha sitekwe n'azụ leze anya oshi agụnwale ahụ ewutele mgbo ahụ ewutele mgbo anụ ganga ma n'ọnya nwokoro ndabi Igbo ndị ọcha lere ụmụ Afrịka menyụ anya mmepe anya sitere n'Afrịka malite civilization bidoro n'Ijipt n'oge mbụ akụnụba nọrọ n'Afrịka n'oge mbụ akụnụba nọrọ n'Afrịka gụ ya agụ ndị ọcha bịadụla Afrịka lecha anya unu ezisa ndị Afrịka baraba ndị ọcha ladụla n'ụlọ je ego isi ewotu asa bịa n'Afrịka zụ anyị oshi ndị ọcha ejeele Baịbụl para bịa nwere ozi dị mkpa ha jiri ya ụmụabighị Igbo ndị nwe nne ụmụabighị Igbo ndị nwe nne 419 n'iwewe ha iwe ndị ọcha merie ndị Afrịka n'isi mbụ ndị ọcha merie ndị Afrịka n'isi mbụ ndị ọcha lere ụmụ Afrịka menyụ anya ọha bịawala ụmụabighị Igbo anyị ndị ọcha mesiri ụmụ Afrịka ike ndị ọcha lere ụmụ Afrịka menyụ ọnụ ka na-eji agba ha ma dale civilization bidoro n'Afrịka n'oge afụpụ nwa polisi dale
ụmụabịa Igbo na-ezuole anụ nganga ma n'ọnya dale unu ezisa ndị Afrịka baraba onye ukwu ọha dale ụmụabịa Igbo ndị nwe nne ọnụ nganga ma n'ọnya dale ụkpọtụrụ amịa na nke alagharị ndị ka anya agụmale ụmụabịa Igbo na-enwe nne Jojo ọma na-ejeri ncheligbele sokwaba okwu Chineke bi n'eluigwe ndị Afrịka ndị nọ n'oge ahụ asaghị na Baịbụl ele ya anya anụ nganga ma n'ọnya dale na mkpokwu dị iche iche gbara aghara ya ọ kagburu ibe dale ndị oche sitekwe n'azụ leza anya oshi edele ahụ ewudele mbụ ahụ ewudele mbụ anụ nganga ma n'ọnya ndị ka anyị bịale ndị Abịa Igbo ndị ọcha mesụrụ m Afrịka ike n'ezie ụwanna n'iweweghị iwe ndị ọcha lere m Afrịka mee ihe mbụ ndị ọcha lere ndị Afrịka rụọ ya mbụ amagba moto aga n'imi eme ọra na-efezu m oche ngaga isi nwa ụmụ na-eri jezu oshi ngana isi nwa ụmụ na-eri dọrụ ụgbọ ngaga isi nwa ụmụ na-eri marụ aka kama nshiri nwa ụmụ na-eri jezu oshi abigbo meshiri nwa ụmụ na-eri dọrụ ụgbọ maka onye ji ụgwọ ga-ekwu ya akwụ onye zuru oshi gị ma otu ole Abịa Igbo o nwere onye ntị ya wọrọ ka dale ndị ọcha lere ụmụ Afrịka menye anụ nganga ma n'ọnya dale akịrịkịrị bụ ọcha abụghị ọtọ onye ukwu ọha abalị ndị ọcha lere ụmụ Afrịka menye onye ukwu ọha abalị unu ezisa ndị Afrịka ọkagburu ibe dale ọnụ ka na-eji agba ha ma ndị enwe nne ọnụ ka nga ma n'ọnya dale o nwere ozi dị mkpa ha jere bịa onye ọma na-ejeri nchejigbele ụmụabịa Igbo nzuole ọkagburu ibe dale okwu abụ okwu Chineke bi n'eluigwe onye ọma na-ejeri nchejigbele edele agụnwale na mkpokwu dị iche iche gbara aghara ya ndị Afrịka ebili ihu na-asa ndị oche sitekwe n'azụ leza anya oshi edele ahụ ewudele mbụ ahụ ewudele mbụ azụ rekọdụ ma bịa nna ije ndị rekọdụ mara mma o nwere ozi dị mkpa anyị jiri bịa ndị road safety ekwuola esi ndị kwọ ụgbọala kpachara anya si ndị kwọ ụgbọala gbara ọnwa ọnwụ akpọwa ụgbọala jeje onye kwọwa ụgbọala ṅụ n'oke mmanya
ejikwe nnegufu na-acha anya dimkpa ịnwụchi n'ụzọ adịghị mma o abịgbo dimkpa ịnwụchi n'ụzọ ndị ka anyị jụ okwe ndị abịgbo o nweziri ozi dị mkpa anyị jere bịa o abịgbo anyị ọha bịawalụ ma abịgbo anyị lee o nwere ozi dị mkpa anyị abịgbo o nwere ozi dị mkpa anyị jere bịa onye ukwu ọha dale onye kwọwụ ụgbọala gbara ọnwụ onye kwọwụ ụgbọala ọnwụ akwọwụ ụgbọala jeje edele onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwụ ụgbọala ṅụrụ oke abụbụ kwụ afọrọ isi agụnwale ejikwe nnegufu na-acha anya si mgbe ịnwụchi n'ụzọ adịghị mma o anụ nganga ma n'ọnya ndị m ji ise bịa lee ndị Abịgbo Abịgbo wu nọ pụrụ iche ndị Mbaise anyị nọchiri anya vootu ụlọ ala ọ na-eri ego agba ma ndị Mbaise ọ na-eri ego agba ma ihe wezi okwu mekwu n'ụka alụmalụ ụmụ Abịgbo ndị enwe nne akawasị ndị kwọwa ụgbọala kpachara anya onye kwọwa ụgbọala gbara ọnwụ oke supid adịghị mma igbe oke awara awara adịghị mma igbe oke awara awara adịghị mma efu ịmụche n'ụzọ adịghị mma ndị Abịgbo ndị Abịgbo ndị enwe nne yo Abịgbo ụkpọtụrụ amịa na nke alagharị dali o nwere ozi dị mkpa anyị jiri bịa ndị Rosefti ekwuola esi nye kwọwụ ụgbọala onye ọma na-ejeri nke eluigwele onye kwọwụ ụgbọala gbara ọnwụ onye kwọwa ụgbọala gbara ọnwụ ha kwọwụ ụgbọala jeje edele onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwa ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwụ ụgbọala ṅụrụ oke ọfịa bịa na kalagharị dagharị ejikwe nnegufu na-acha anya si mgbe ịnwụchi n'ụzọ adịghị mma Abịgbo wu egbe jeje mba na Mbaise Abịgbo wu egbe jeje mba anyị nwere nwe ndị kpọwa ụgbọala kpachara anya ndị kpọwa ụgbọala kpachara anya igbu oke supid adịghị mma aka ọsọ igbu oke awara awa adịghị mma o nwere onye ntị ya wọrọ ka dali o nwere ozi dị mkpa anyị jiri bịa ndị Rosefti ekwuola esi nye kwọwụ ụgbọala ejirikwa ọgụ leja ya odo dali onye kwọwụ ụgbọala gbara ọnwụ onye kwọwụ ụgbọala gbara ọnwụ ya kwọwụ ụgbọala jeje dali onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya onye kwọwụ ụgbọala ṅụrụ oke mmanya ọma na-ejeri nke eluigwele ejikwe nnegufu na-acha anya si mgbe ịnwụchi n'ụzọ adịghị mma o ndị bụ ụzọ na ụmụ ndị enwe nne ihe ndị Abịgbo okofuro na-ejeghị odo anwụ nna nyi ndị okofuro na-ejeghị odo ndị enwe nne anyị enyenu na-ekele mma mma ezi n'ihi anyị enyenu na-ekele mma ma Abịgbo ekelela unu ahịa azụ anyị ajụọla n'ụlọ dịcha mma ekworo azụ anyị enyenu na-ekele mma ma ọra na-efezi omume agbaji anyị ajụọla n'ụlọ dịcha mma jụọkwa ndị Abịgbo maka ihe yara ma ọgụ n'ime ahịa ihe yara ma ọgụ n'ime ahịa
ose ama m onye dị ndụ n'ime ahụ Mbaise na-eyi odo ndị nwe nne azụ rekọdụ ma ha bịa nna ije nji rekọdụ mara mma jọgba ndabi Igbo ije nji rekọdụ mbụ n'ezi gọọmenti nyere ndị ọrụ ubi anyị nwere aka maka nri ju afọ ka mkpa ndị ka anyị anya ọha bịawalụ ma bighị Igbo anyị lee o nwere okwu dị mkpa anyị na-ekwu onye nwere okwu dị mkpa echebe anyị nyere ndị ọrụ ubi anyị nwere aka onye ukwu ọha n'ọrụ ubi n'ọrụ dị oke mkpa n'ọrụ ubi ndị hụwa n'anyị n'ọrụ ubi ndị hụwa n'anyị riju afọ edele emelu m ala nri dị afọ ka mkpa emelu mahala ndị ka anyị nri ju afọ ka mkpa nri ju afọ ka mkpa ndị ka anyị gị gbara ọnụ jewe n'ọfisi gị rụọ ọrụ ga nọrọ n'ọfisi ehi ụra ụra gị nọrọ n'ọfisi ehi ụra ụra a na-eji agakwu ụdụ ga-ele ma na-eji anye mkparị onye rịawa n'ọrịa gakwa iri nwe onye rịawa n'ọrịa ga n'iri nwe onye rịawa ọrịa gadu n'ụlọ ọgwụ eji kpụ ya ne dọkịta ga na-eji ya na onye rịawa n'ọrịa rieli nri chai a ga-egbe ya n'ọgwụ o kwesịrị ya ụnanụ n'ahịa gọọmenti nyere ndị ọrụ ubi anyị nwere aka abịa Igbo anya ọha bịawalụ ma bịa Igbo anyị lee o nwere okwu dị mkpa anyị na-ekwu gọọmenti ịchịwa anyị nyere ndị ọrụ ubi anyị nwere aka ndị ọrụ ubi n'ọrụ dị oke mkpa ndị ọrụ ubi ndị hụwa n'anyị ndị ọrụ ubi ndị hụwa n'anyị oge ọma na-ejeri ncheligwele emelu m ala ndị ji afọ ka mkpa ndị anyị ndị ji afọ ka mkpa iji afọ ka mkpa ndị ka anyị dokpa ndị abịa Igbo nri ji afọ nwụnụ ngị isi ọkụ hiwere isi nri ji afọ nwụnụ ngị ga ọkụ hiwere isi agbakwa elu baala ndị ka anyị aka m si ọra na-efezu mochie ndị abịa Igbo ngaga isi nwa ụmụ na-erije ezu ohi ngana isi nwa ụmụ na-eri marụ aka ngaga isi nwa ụmụ na-erije ezu ochi ka mechiri nwa ụmụ na-erije ezu ochi mechiri nwa ụmụ na-eri dọrọ ụgwọ maka onye ji ụgwọ ga n'ịkwụ ya kwụ onye zuru oshi gị ma otu ole abịa Igbo o nwere onye te ya wọrọ ka dale o nwere okwu dị mkpa anyị na-ekwu onye nwere okwu dị mkpa kwuo nyere ndị ọrụ ubi anyị onye ọma na-ejeri ncheligwele ndị ọrụ dị oke mkpa ndị ọrụ ubi ndị hụwasa anyị riju afọ agụnwale emelu mahala ndị ji afọ ka mkpa ndị ka anyị ndị ji afọ ka mkpa ejike m ụwa nwoke ọma nri ji afọ ka mkpa nri ji afọ ka mkpa ndị ka anyị chifu ji anyị nwe ogu nwoke ọma onye na-eje ihe ụda anyị nwere ọha nyere anyị enye na-ege ekele mma mma iso na ezigbo ndọlụ ubi anyị nwere chai nri ji afọ ka mkpa n'eziokwu ụnanụ n'ahịa nri ji afọ ka mkpa ndị ka anyị abịa Igbo o nwere onye te ya wọrọ ka dale o nwere okwu dị mkpa anyị na-ekwu onye nwere okwu dị mkpa kwuo n'ihe ọtara mịa na nke alagharị dale ndị ọrụ dị oke mkpa n'ọlụ ubi ndị hụwa n'anyị riju afọ onye ukwu ọha dale emelu m ala nri ji afọ ka mkpa ndị nwanne o ruola
ti wọlé mu. Àwọn bọ̀tọ̀ ga ni mẹ́mẹ́. Ìjọba mi kò gbé yàn ká. Peter kò wọlé ẹ̀ka wá o. Ó jìdá àwọn ẹgbẹ́ kúrò yàrá wa máa rọ. Okoro ma bụ Igbo ndị enwe nne. Anya nyenu na-ekele mma mma. Ndị telere ụmụ Afrịka menyụrụ m anya. Ọja jụjụ ala jụọ ya ewe. Mmepe anya sitere n'Afrịka malite. Civilization bidoro n'Ijipt n'oge mbụ. Okosime. Akụnụba nọrọ n'Afrịka n'oge mbụ. Akụnụba nọrọ n'Afrịka gụọ ya. Ndị ọjọọ bịadụla Afrịka lecha anya n'ezi n'ezi. Unu ezise ndị Afrịka bara aba. Ndị ọjọọ ladụla n'ụlọ je gọrọ m isi. Ewotasa bịa n'Afrịka sọ anyị ochie. I know this man ndị ka anyị. Ọnwụ n'ihe ga-eriri. Dr. Benjamin Nwankwe Bishop Enyekwele ga-ekele mama Dr. Benjamin Nwankwe ọwaka ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-akwụ ọrịa isi abụghị onye ọma nọ n'ala aba holistic yazeghị mmadụ ndabi igwe ekelele onye ike na-akụ mgbọma eke egwu onye ike na-akụ mgbọma eke egwu ndị ọcha mechiri m Afrịka ike n'ezie ndị ọkụ na dede ka agụ ha ma ha agụ tamadị na dede m Igbo ha ma ha agụ His Royal Highness Eze Sir Eugene ihe a na-achọ onye nwe na Ebube Dike Isu of Isiala Eze Chikao ya adịrị gị na mma ndị ọcha men na anyị 419 mbụ Ezinna nwere ugwu Sakuti Njọkụ Kuti ya dịrị gị na mma anya na-ekele Sir Stanley Amuchie ọlọmiluo n'oke ụvụrụ ndị nyere aka Chineke gọzie gị ya dịrị gị na mma Engineer Ejike Iwu eji Stainless Handless Limited aka na-arụ VCD dị mma gaa n'iru anyị kwụ gị n'azụ I know this man ndị ka anyị ọnwụ na ihe ga-eriri onye arịji ka anyị kpọrọ eze eji onye arịrị gị ka anyị kpọrọ eze ego iji ama mmadụ n'ọnụ King Nwabụ Eze Okegbu nwanna ya chiri ọzọ Okegbu ugwu 1 of Umore Ezilo Mbaise ya dịrị gị na mma nwoke ọmaji akụ mma ahịa ya anya nyere gị ekele mma mma ọchịagha ndị amụzọ edem emeka ọnụ ya ọpụga ọchịagha na Mbaise ya dịrị gị na mma High Chief Duru Linus Ogunka ọsọ ekele gị ọwa ahụ ejeje mba n'isi alụ Chief Dr. Ogbonna Egwueme Ukegbu jee ọ gatụrụ onye ọ na-aragba n'ọfụ nga ọkpala eze enyi one of amụzọ ya dịrị gị na mma Emeka gaa n'ihu ana m anụ na ntị echi Emeka bedobe ka matara anya Abịbụ onye Amerika nọ n'ahụhụ ndị Amerika nọ n'ahụhụ ịkake ike okpuru ụlọ karịa iri ego ike okpuru ụlọ ga-eri ego ike ụlọ gị nọ gị ego so na ga ego nnu chekwa gị ego ji je ezu ụkpọ ya hụtụrụ onye pakara ya agbọwa gị si gị nye dị ka akara ya zụrụ ne si gị chọrọ ihe ga akara ya zụrụ ne ike okpuru ụlọ ji eri ego onye bidoro nwaanyị akpụrụ nwa enyi iko ọdụdụ onye ara mkpa nwa onye ara n'ezi n'ezi erochela m ụwa mmiri akwa Abịbụ
ike agakala m ụmụabụ Igbo ndị enwe nne amakwa moto nga n'ime nne emelu m ala ndị ka anyị nri jafọ ka mkpa n'eziokwu nri jafọ nwere ngịga ọkụ iwere isi nri jafọ nwere ngịga ọkụ iwere isi ịgbara ọnụ gawa n'ọfisi ji rụ ọrụ ga nọ n'ọfisi ehi ụra ụra maneja ga-akwudu gele maneja nye mkparị onye soja gawa n'ihi obuji mkpọ mkpọ eriju ya bụ ndị iro ya kparịghara aka ndị polisi ndị nọ n'ụzọ gbara ọnụ elele eluo ndị kwọ ụgbọala hụju anya ha asama nwaanyị mara mma anya nyere gị ekele mma mma n'ọlụgo nwoke ekele unu ma ebe egwu a na-akpọtụ ole ebe ka ọ na-akpọtụ ọwụ dị Machib Recording Studio ka nọ na-eyogbu Mbaise ngwongwo Engineer Chibike mee ya mma Rọị Bishọp ịkụwala akpa ịhụnanya ndị amụzụ na ụmụ ndị enwe nni na ndị Mbaise na-ehi odo n'ịmụ anyị anya nyenu na-ekele mama Bishọp ajụkwala unu ụlọ dịcha mma adịrị unu mma ndị abịa Igbo na-ezuole anụ nwere ọdụ ya gwụrọdị Bishọp abatala n'ọgbọ mkpabi inye olu anyị achọghị onye ara nkwa na-egwu anyị ya dịrị unu mma ndị abịa Igbo ekelele ndị Mbaise na-ehi odo ndị ka anyị ọlọbụ nne na nna ya lụrụla anyị ya ejila anya na-aba ahụkwana anyị ma anyị ahụkwa nne ya kama nwa lọta ụwa lọgbuo nne na nna amụrụ ya ne ọnwụ na-egbu nwata gbuchuo ya ntị nne na nna ya mụrụ ọzọ ọgọtụ o jiri mee kama nwa lọta ụwa lọgbuo nne na nna amụrụ ya ne kama nwa lọta ụwa gbuchuo nne na nna amụrụ ya ne nwa dịka ịma na-eluchi ma akpọla anyị ihu onye rụrụ n'ala fụ eze elu jee tọrọ asamma nwaanyị mụrụ ya ne nwa ọjọọ nne chara ugo mụrụ ya ne omume dị otu ahụ ọmanị mma ụmụ ọma na-ekwe nkwa ekwe abịghị Igbo ekwuwele ndị abịghị Igbo nwee mma Bishọp ezere ibe nwa ọnwụkwe ọkwanye kwuo egbe hasa anye ha ekwuwele aha ọkwanye kawa gbuo iwe eweweghị aha hibeweni oziziere anyị ndị eze echewa anyị si ziere anyị ụmụ Igbo echiri echichi ndị ka egbawa igwe alịkarịja ndị ka nwe ịdọ si ihe yikwela uwe chifu toro ogologo ha yirila uwe chifu toro ogologo ha gharakwana ka igwe alịkarịja spoke igwe amala uwe chifu kekelata ọnwa ntụrụ onye chiri chifu emerụ ahụ abịa Igbo nkwujọkwala unu edie ye ahụ mmanwụ bụ ọkwa mmerụ ahụ abịa Igbo gwamokwu o nwere onye ntị ya hawa ọrụ ka daghale ọkwanye kwuo egbe hasanye ekwuele ụmụabịa Igbole ọkwanye kawabu iwe eweweghị oziziere anyị ndị eze echewa anyị iziere anyị ụmụ Igbo chiri echichi ziere anyị ụmụ Igbo chiri echichi na-elele ndị ka egbawa igwe eyikwela uwe chihifu toro ogologo agụnwale hirila uwe chihifu toro ogologo ụmụabịa Igbo ha niile ha gharakwana ka igwe alịkarịja tupu oke igwe amala uwe chihifu ekelata dedele onye chiri chihifu emerụ ahụ agụnwale ha kwujọkwala unu edie ya anyị mara ọkwa mmerụ ahụ ụmụabịa Igbo ndị enwe nne
mkpa kwuwenu ubi kwuwere enyi ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe n'ezi n'ezi anya ọha bịawalụ ma abịa Igbo anyị lee mkpa kwuwenu ubi kwuwere enyi mkpa kwuwenu ubi kwuwere enyi mkpa kwuwenu ubi kwuwere enyi ozi si n'ịntanetị ruo anyị aka so obere oge asụsụ Igbo anyị agajeli nwa anwụ dehedele ejiri mara mba asụsụ ha ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe anụ ganga ma n'ọnya nwa okoro he ndị abịghị Igbo mmiri ka nja ya ha wụsị ahụ abịghị Igbo kaịka ya akpaghalụ ụmụ ụwa ihe iho abụrụlachi ya ebuterela ụmụ ụwa nwụchi ọnwụ ụkpọtụrụ amịa na mbede edele abụrụlachi ya ebuterela ụmụ ụwa nwụchi ọnwụ agụnwale gide nwokorobịa anya n'ihe nwokorobịa chagharịa ya na akpụ ka ntị nri ihe ni ụfọdụ eyi ewu isi n'ọzụkpa akụ nkwụ ndị ụfọdụ eyi enye chi n'ọrịa gwọwara agụnwale anyị kwuwesi eti iwu ndị mmanya nta nọ n'okwụsị ya ụmụabịa Igbo ndị enwe nne agbalị wa ọka dị ụbọ ọnwụ amagwa moto nga n'ime eme ọrịa nnana mezochi nọ n'ihu okorobịa ifuolere ụmụ nwaanyị gbara wịrịwọ okorobịa ifuolere ụmụ nwaanyị mere edebere o nwere onye ntị ya ha wọrụ okorobịa ifuole siri ụmụ nwaanyị gbara wịrịwọ nwoke omenyo ha ifuole siri ụmụ nwaanyị mere edebere ọma na-ejeri nche eluigwele echezọ nne na nna mụrụ gị ege ọdị nne na nna tara ahụ echezọ nne na nna tara ahụ onye ukwu ha abalị akọrọ gị nwanyị akpọ gị n'afọ n'oge aja eze onye ukwu ha abalị ndị sikwe n'ụlọ gawa ya onye kwule gị leta gaje ụlọ onye kwule gị leta gaje ụlọ ọma na-ejeri nke eluigwele ọwa na-akawa ijele anyị nka nne na nna tara ahụhụ ọwa na-akawa ijele anyị nka ọkagburu ibere hale akpọghị nwa na-ebere chiele nwanne akwụlọ ngwarụ odogwu ole nwa m ụmụabịa Igbo ndị enwe nri okorobịa ifuole siri ụmụ nwaanyị gbara werewọ ga-echezọ nne na nna mụrụ gị ga-echezọ nne na nna tara ahụhụ akụrụ gị nwaaya ga-ajụ ịza akpọ gị n'afọ unu gaje ịza ndị sikwa n'ụlọ gawa ya aba enyekwele gị leta gaje ịlọ asị m ọwụ na-akawa ije lee ha nka ọwụ na-akawa ije lee ha nka akwa nne nwa na-ebere chiele nwanle akwụlọ ngwaro odogbu ole nwa m ho abịa Igbo Bibiana okorobịa ifuole siri ụmụ nwaanyị mere edebere Heglidestina echezọ nne na nna mụrụ gị ege ọdị nne na nna tara ahụhụ echezọ nne na nna tara ahụhụ onye ukwu ha abalị akọrọ gị nwanyị akpọ gị n'afọ n'oge aja eze onye ukwu ha abalị ndị sikwe n'ụlọ gawa ya onye kwule gị leta gaje ụlọ ọma na-ejeri nke eluigwele ọwa na-akawa ijele anyị nka nne na nna tara ahụhụ ọwa na-akawa ijele anyị nka ọkagburu ibere hale akpọghị nwa na-ebere chiele nwanne akwụlọ ngwarụ odogwu ole nwa m